Yeah. So we're gonna do Igbo shutdown. Aka eji gị were mma gị tinye n'ọbọ. Ego nwa gbara agba na ọ gbara lo were ya mara. Onye sha ya baraba ya anụ n'ọgbọ ka ụwa lere. Enwe mmadụ ebe ụwa lere. Ishaga ga-ekwe ndị mmadụ akpọwa ga-ekwe mme ikwere ekwe ọha na eze na paligidoli onye sha ya baraba ya anụ n'ọgbọ ka ụwa lere. Enwe mmadụ ebe ụwa lere. Ndịrị mma nọ n'ọgbọ ụwa lere. Ndịrị mma nọ n'ọgbọ ụwa lere. SP Silva nọ n'ọgbọ ụwa lere. Ndịrị mma nọ n'ọgbọ ụwa lere. Aka eji ga-ewere mma gị tinye n'ọbọ. Ego nwa gbara agba na ọ gbara lo were ya mara. Onye sha ya baraba ya anụ n'ọgbọ ka ụwa lere. Enwe mmadụ ebe ụwa lere. Awawe Chukwu mmela n'ụwa awawe Chukwu mekwara m ekpere. Awawe Chukwu mmela n'ụwa awawe Chukwu mekwara. Jesus Christ onye mma ọkwa gị mere onye isi ka ọ hụ ụzọ. Jesus Christ onye mma ọkwa gị mere onye ogbi kokwu okwu. Chukwu mmela n'ụwa awawe Jaji ọbọkwa gị melụ nwanyị ka ọmụnwa. Chukwu mekwara m ekpere. Awawe Chukwu mmela n'ụwa awawe Chukwu mekwara m ekpere. Awawe Chukwu mmela n'ụwa awawe Chukwu mekwara m ekpere.